so ala anyị. Sonye anyị na akara ududo anyị bụ www.osisaradio.com maọbụ na akara nzirịta ozi Facebook anyị bụ Ozisa 96.1 FM maọbụkwa na YouTube Ozisa 96.1 FM TV. Maka ihe omume anyị ebe ọ bụla ị nọ gburugburu ụwa, abụ m Ikenna Bekee. Igbo ndị ọma, ka anyị nụrụzianụ akụkọ anyị ndị a nakwa ndị ọzọ na uju ya. Ndị ogbuegbe banditi awakpọọla ebe obibi esteti dị na Gofa Gayan na kansụl ime obodo Zaria nke steeti Kaduna ma tọrọ mmadụ 6 gụnyere otu onye ụlọ ọrụ kọstọm na nwa ya nwoke. Ndị uwe ojii ekwupụtabeghị nke a, mana ndị bi ebe ahụ gwara ndị nta akụkọ na ndị ogbuegbe banditi wakpọrọ ya bụ ebe obibi na elekere 8 nke anyasị Wenezdee ma malite ịkpa mgbọ aghara. Ha gara n'ebe ụlọ onye kọstọm ahụ nọ ma tọrọ ya na nwa ya. Ka ha mechara, akụkọ kọrọ na ndị ogbuegbe ahụ siri n'ụlọ ha nọ n'ime obodo Zaria soro ya gawa na ya bụ ebe obibi esteti. Ha mechaziri tọrọkwa mmadụ 4 ndị ọzọ bi na ya bụ esteti. Nke a na-eme dịka abalị 2 gachara ndị ogbuegbe banditi wakpochara ụgbọ oloko si Kaduna agaga Abuja, gbuo mmadụ 8 ma merụọkwa mmadụ 26 ahụ ma tọrọ ọnụọgụgụ mmadụ a na-amatabeghị. Onye isi ndị kacha na ọnụọgụgụ n'ụlọ nzukọ omeiwu nnọchiteanya ala anyị bụ Ado Doguwa ekwuola ka a hapụ ọha ndị Naịjirịa ka ha na-ebu ngwa ọgụ iji chekwaa onwe ha, ebe ọ bụ na ọnọdụ enweghị nchekwa nke ala anyị na-adịwanye njọ. Onye otu pati All Progressive Congress a na-anọchite anya Doguwa Tudun Wada Federal Constituency nke steeti Kano kwupụtara nke a na ọgbọ ụlọ nzukọ tata dịka ha chige agụgọ gbasara mwakpo ndị otu isi mkpọnwụ wakpọrọ ụgbọ oloko ndị njem juru n'ime ya bụ nke si Benin Gwari steeti Kaduna. Doguwa bụ onye anya mmiri pụrụ n'anya ka ọ na-ekwu nke a, sịrị na aja n'uche nke ya na ndị ọrụ nchekwa agharịpụla ọha ndị mmadụ. N'ihi ya, ọ dịghị mma ịhapụ ndị ogbuegbe ma ọ bụ ndị na-eyi ndụ ndị mmadụ egwu ka ha gaa n'ihu na-eji ndị mmadụ eme ihe masịrị ha. N'aka nke ya, Honorable Aminu Suleiman bụkwa onye otu pati APC na mgbakwunye ya sịrị na ndị ọrụ nchekwa egosila na ike agwụla ha. Ọ gwara ndị ụlọ nzukọ ha gbasara ụmụ ntorobịa nọ na steeti Kano a na-akpọ Suka ma kwuo na ndị ahụ bụ ndị omekome nkwa na akwa ahụ ma nwekwa ike ịbụ ndị na-eyi ndụ ndị mmadụ egwu n'ọdịnihu. Suleiman sịrị ndị ụlọ nzukọ ka ha laa mfanye aka n'ụkwụ ruo mgbe ndị ọchịchị gburu mkpa enweghị nchekwa na ala anyị.
Association obi maka ọnwụ mberede nke dọkịta Chinelo Nwando bụ onye so na otu n'ime ụmụafọ ala anyị ndị nwụrụ na mgbapụ ahụ ndị na-eyi ndụ ndị mmadụ egwu gbapụrụ ụgbọ oloko ahụ si Kaduna agaga Abuja. Dr. Nwando nwụrụ n'ihi egbe agbatara ya oge ndị ogbu egbe ahụ gbapụrụ ụgbọ oloko ahụ n'obodo Kateri Rijana nke steeti Kaduna n'anyasị Mọnde. N'akwụkwọ o mere ka ọhụrụ ndị nta akụkọ aka na Ọka tata, onyeisi ndị mgbasa ozi Soludo bụ Joe Anatume sịrị na Akarachi steeti ha hụtara ọnwụ Nwando dị ka mgbabiri ọnwụ nke nwa agbọghọ pụrụ iche. Ọ kwara akwa arịrị maka nke a ma kwuo na ihe kpatara ọnwụ ya bụ ihe nwere ike egbochi ma ọ bụrụ na ihe ọ dị mma na ala anyị. Onye Group Managing Director nke ụlọ ọrụ Nigerian National Petroleum Corporation Limited bụ Mele Kyari ekwuola na o nweghị ihe ọbụla ụlọ ọrụ ha na-ezo ezo ma gbakwunye na ha dị njikere ime ihe ahụ ndị ụlọ nzukọ nnọchiteanya ala anyị sịrị ha mee. Kyari kwupụtara nke a dịka ndị ngalaba ụlọ nzukọ nnọchiteanya ala anyị bụ Committee on Public Accounts sịrị ndị isi ụlọ ọrụ NNPC gwụcha n'ihu ndị omeiwu a. Akụkọ kọrọ na onyeisi ndị NNPC a wepụtara akwụkwọ na Abuja ma kwuo na ụlọ ọrụ ya dị njikere imejupụta ihe ahụ ndị otu kọmitii ya kwuru na ha gakwa na-aga n'ihu n'idowe aka ha ọcha na ihe gbasara akpa ego nke ụlọ ọrụ ha. Beijing bụ isi ọchịchị mba China nụrụ tata nye ụfọdụ ndị isi mba Amerịka a na-amaghị ọnụọgụgụ ha ntaramahụhụ maka ihe ha kpọrọ ntụgide asị atụgidere ndị obodo ha na ihe gbasara ugwu ruru onye. Mba China na-eme nke a dịka isi ọchịchị mba Amerịka bụ Washington kwupụtachara na ha amachiela inye ụfọdụ ndị mba China akwụkwọ visa eji abata n'obodo ha maka mkpagbu ha na-akpagbu ụfọdụ ndị okpukperechi nakwa agbụrụ ndị dị nta n'obodo ha bụ Xinjiang. O teela aka mba China na mba Amerịka malitere ịdị na-enyo onwe ha enyo, mana ọnọdụ ha bịara dịwanyekwuo njọ dịka mba Amerịka malitere ịhụta na mba China dịka ọ na-akwado mwakpo ahụ mba Rọshia wakpoga mba Ukraine. Nwa amadi ahụ kwụburu ndị ala anyị bọọlụ n'oge gara aga bụ Austin Eguavoen agbara ọrụ ya arụkwaghịm dịka onye isi mgbazi nke otu egwuregwu bọọlụ ala anyị bụ Super Eagles, dịka ọ gbachara onye ụkpa na ime ka ndị ala anyị nwee ike itozu oke maka asọmpi iko mba ụwa bụ 2022 World Cup bụ nke ga-adị na Qatar. O mere nke a dịka mba Ghana na mba Naịjirịa mechara kwụọ otu na amamaka nke ikpeazụ ha mara bụkwanụ nke